na-eje ụka na nke kpọrọ onwe ya onye isi ụka che na mba ewu. Ofu nwoke sị m na o nwere ụka ya na-eje n'ọnụ ụka afọ ka a nọ wee fụ nwunye na-ejekwa ụka afọ ha, so ha na-abọfụ onwe ha, like onwe ha, kwekọrịta na fa ga-anụ onwe ha. So ọkwana ya ha wee jekwulu onye isi ụka wee gwasị anya ka a mesiela ego doga. O wee sị ya na fa na-abọ ga-anọrọ onwe ha na ya chọrọ ka ha lee Igbo ngị, ya sị ya na nsogbu adọrọ. Ọkwana ya n'eziokwu na pastọ na-ekwu sị that na onye ọbụla chọrọ ịgba akwụkwọ ga-eme ịdị ime test. O mee ya na ọ ga-enye 2 weeks before ha agba akwụkwọ. So maka na mgbe afọ na aka esisiri ike ditoni a chọrọ ime nnekwu wedding na nwunye chọrọ nnekwu wedding, ya wee bido n'oge wee tinye date 8 months from that, like now mmadụ itinye date from today 8 months time nọ ihe ya mee ka wee nwee ike kwụ ụgwọ ọfụma. Ndị maka ihe siri ike na be anyị nkịta, ya wee bido nya kpọ onye keki na-enye advance, na akpọ onye kanopi ịmagolo, ya bido na-akwado nwayọọ nwayọọ, a na-akwa akwa na-ewekọlite ife niile duto na wedding ha ga-eme buru ibu. Ihe ka ha na-emezi oluo one day nyafu ofu anti n'ụlọ ụka. O wee sị ka ekwenu ka o si akwado, ya wee kọbalị akọsịalị. O wee sị ihe a bịara egwu ya bụ na ya na-emekwa nke a na-eme nke a na-eme nke a nọ ka onye edo ọlụ, ya wee sị ewu na ya akwụnye egokwe n'ụgwọ. O wee sị na ihe a na-echekwanụ bụ ka oge elute nso duto na itil date very far from now. O wee sị ya mba na ya bido n'oge maka na ya chọrọ ka ọ gbakọ anya ka ịmagolo ụdị ihe ahụ. O wee jebịa si ego one ka onye ihe a nyere ya, ya wee kọsịalị. O wee bụrụ na ihe dị umeanụ na-achaji dị far lesser than ihe ndị ya na-akwụnyecha ụgwọ na-achaji. So ihe anụnwa wutie rinne duto na ya ga-ebitie nnekwu ego, ya sị anya nye time ka discuss ọ wit nwunye. Ya wee lụọ wee kọbalụ nwunye kọsịalị ya. Nwunye ya agbakakwa ababa mba sị ya na ya chọrọ ịma na ndị anụnwa ha piki ka ha ga-eyuzu. Ya wee sị ya na ihe a ga-esevukwa anụ ha ezigbo ego, sị na ya chọrọ ịma ịgba etu o si ekwuzie ka gasị na ya na-aghọta ego niile, yanwa wee chajikwuo nke wee baba mba. So fa na-abụ weli esebe okwu ka fa na-esezi okwu afọ ịmago onu. Ya wee sị ya na ya ga-ewepụta, ọsị na ya ma mwepụta, ọfụzi ya na ya dụ serious, nwaanyị wee wetuzie onu. So ha wee dozibezienu from idozi ịmagolu di na nwunye na-edozi n'okwunu akpatụba onwe fa aka na ọmụba na-amụ nchebe ọchị lube nso from dia kpakpakpa igbo n'enubedi a na-abụ seli ibongi for the first time that day. Ọsị bụ nna ọkwani ahụ ka fa sesiela ibongi afọ na o mere 3 weeks nwunye si anọ nwekwe ka arụ si eme ya, na onwe ka arụ si eme ya, ndị na fesa ezikwa ọzọ fa wee jebe ụlọ ọgwụ wee lụọ bụrụ na nwaanyị a lachaligo. Hai na fa mara ihe ha ga-eme si ike kwụrụ ọtọ gwu ya. Na-abịago n'anya fụ na dise onye isi ụka fa si yes na fa ga-eme ihe anụnwa selu ọnya wetelie, mana ha na-abụ nọlụ na-eche kedu nke ka mma ọ ije mee ebe ihe anụnwa kpaba nwa aka ka ọ gịnị. Mba, ha wee gbakwa nkịtị. So maka na time elugo nso na mgbe a na-agwa anyị ha na wedding ha fọzi like 3 weeks, ha wee ja wee mee the test, mesia the test wee selu ọnya etu esi wee kwu wee wejelu pastor. O wee tọghe enye wee fụ wee sị na the wedding is cancelled. Ya sị ọ sị ya wee sị ya because it's not 2 weeks, which means not 2 weeks fọzi, mana ịmago na ị ga-eme n'ihe na 3 weeks wee bịa ka wee jee ghọtago ebe nsi apụta. Ya wee daa na wee yọbịa anya na nwunye nọsọsọ nwa na-abụ ka ọ dị na o nwere onye mago olunu kama anya nye ha ntaramahụhụ dị ọlụ ha na ihe a bụkwa just ofu nsulu ka a soro wee setu wee dị akwa ịghọtago. Ịka asịkwa ọsị na ya chọrọ ịma. O wee sị ya ha nwa ji ewepụ nwa a ka ọ chọọ kedu ihe ọ chọọ ka ha mee. Ọ sị ya na ekwugo na the wedding is cancelled. Mami abịa ya ọnya cha mama diga ọcha onye enu na-ayọ pastọ cha onye a na-ayọ this guy ọjọọ. And magolo na ihe elugo 2 weeks na ego niile ya kwere onwerozi nke a ga-akwụchi gị. This guy wee sị m ka ihe anụnwa mesiala na ya kwesị eje ụka afọ ka nwunye mụsịala nwa
pastọ nụnwa wee bịa inete nwunye nyafịa ka ọ na-abịa tọn ọjagwara akwa ịghọtago ka ejewesiala ihe anwa ya na nwunye wee nọba nọsịa anya mara ife ọgwa nwunye gwasịa nwunye nka na abụ nwunye ebido jebekwa ụka nyasị anyị ejezi n'ụka afọ nwaanyị ajụ nyasị anyị ejezi n'ụka afọ nwaanyị ajụ maka na ihe disaid go na ama nje ụka afọ maka ihe dị man melie akwa ịghọtago na nyanwa bụ katọlik mgbe bifo nya wee jebe ụka afọ adị na nwunye bụkwa the same katọ bifo ha wee jebe ụka afọ kwa ịghọtago ya wee sị nwunye na fa ga-ejezi na katọ ka fa jee gbaa akwụkwọ unu ama na nwaanyị ajụrụ ọ sị bụ nne na ego afọ niile ya mefuru abụrụzi ihe na-ewute maka na Chukwu agọzigie ka ihe a mesịara ịmara ya bidozi n'onwebe ego akwa ịghọtago ka nwunye mụsịalụ nwa ihe niile na-agala ha ọfụma na ọ dị ewutezie o mana ihe na-esezi okwu bụ na nwunye si ya na a ga-ejekwa na chọọchị afọ ka o jezie gbaa akwụkwọ ka fadozi aka afọ ya wesị ya na nke a ama mme na nke a ama mme nwunye wee je na-ayọ ndị mmadụ ka fa bịa yọbịa ka ha gbaghala pastọ ka fa jee gbaa akwụkwọ ya si ya mba anọgide pastọ wee bịa ịbịa ya biko wete ndị isi ya wee sị ya pastọ ị ga-aṅụlụ m iyi na bifo ịnụọ nwunye gị ṅụọlụ m baịbụl na bifo ịnụọ nwunye gị n'idilie igbo gị na ọ bụrụ a na ịnwụọ dị iyi na den ọ makazi na nke na nwa banyere ọ sị ya na o kwesịrị ịdọka afọ ọ bụgodu na o dịdị igbo gị na o kwesịrị ịdọka afọ ya sị ya na ya chọrọzi ọ sị ya na chọọchị ya da agba ndị dị ime akwụkwọ si oke na ya chọrọzi ije chọọchị ya anara agba ndị dị ime akwụkwọ ka jebela onwe unu anya ya aka ya na nwunye ya wee na-ese okwu nwunye sị na ọ bụ na ọ chọ igbu akwụkwọ nọ na chọọchị afọ ya wee gwa ya wee sị ọ bụ na ịma nje gba akwụkwọ na katọ gị hapụba agbamakwụkwọ afọ na maka na dis pastọ fụziri na ya na-eme ọfụma na ọnya ka o ji na-agbasi mbọ ikike achịgete azụ na n'ụlọ ụka afọ mana nyanwa na enwere ike imie na ya aka gị bad na-ejiri akpata etufu o were abụọ ganyara n'ihe dis guy na-emezi bụ na ọ nọzi na-asa nwunye isi na-esoghere nwunye n'ike n'ike na-amụ ya njakịrị ịmagolu na-ayụ ya ịmagolu na-achọrịrị ka akpọtụ ya na ya chọrọzi ọsị m nne na-eti iwo ihe anụnwa menu si iwu ya ga-echuzu dis marriage jebele onwe tụmanya ga-agba akwụkwọ ebe afọ akwefugo mana ịmago nọ mmadụ ka ya bụ ya wee sị ka amalife ndị mmadụ nwanne m kedu ife ilo kedu ife ọ dị gị ka ọ dis guy mee ọ bụrụ gị bụ nwoke pastọ wee mee gị ụdị ha ị ka ga-eje na ụlọ ụka afọ jebe akwụkwọ ọ bụrụ gị ga-eme n'ọfụ ọ sị m mana ọ bụrụkwanụ na ya rikwe nwunye ibọ gị ege na ọdụkwa imebife agbamakwụkwọ eluo akọkwala ya akụkọ mama Ngozi na ndị ya adakwa ka onye ji nwayọọ gbafa nkịtị gba nwunye nkịtị maka na ọ sị m na ihe a chọrọ ime kịta bụ na ya ga-agba nwunye nkịtị ọ kwụghalịsịa ịsaida na otu zuru katọ ọ na ọ chọrọ ụka ọzọ ebe ya ga-eje gbu ya akwụkwọ ọ bụrụkwanụ na ọjụ ya hapụwa maka ịgba akwụkwọ na ndụ ha na ọ bụrụ iwu after all na ndị nna nna anyị ha agbara akwụkwọ na ihe ha bebu na-emesighị ihe niile dị n'isi ọkwa ịghọtago na ịgba akwụkwọ bụ optional gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma yakwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ